Ndewonu ndị ọma Igbo anyị abịa ekene m unu ndị ọma nji eme ọnụ ekene m unu Igbo Class World akụkọ ụwa ka m ewetala unu mbọsị taa bụ ụbọchị 5 n'ime ọnwa Septemba n'ọnwa n'afọ 2021. Geenụ ntị ka unu nụrụ isiokwu anyị ji mere akụkọ. Ọnwụ egbuola nwanne nwoke Sowore. Ọzọkwa bụ na Simon Ekpa akpọọla ndị otu IPOB ka fa kwụsị ime ndị DOS ntakali. Ụmụ agbọghọ ndị Igbo emeela ngagharị iwe megide omenala fasi megidere fa. Ndị mmadụ akpọọla oku wee sị ka onye ji ịkpụ isi na baba ka o fie asaa n'anya. Anyị agaala n'Igbo Class World wee nwetakwa ozi na fa na-akpọ unu oku ịdị na-abịa nkụzi Igbo mbọsị Satọde na ụka n'izu ụka ọbụla. Gezienụ ntị ka unu nụrụ okwu na-eso akụkọ. Nke a bụzi okwu na-eso akụkọ. Anyị nwetara akụkọ ụnyaahụ na ọnwụ egbuola nwanne nwoke Sowore, na ọ bụ ndị Fulani herdsmen gbagbulie n'ụzọ Bini. Gọvanọ bụ Obaseki nke ndị Delta wee kwuo sị na ndị ọbụla tinyela aka n'ọnwụ nwa amadi a na a ga-ewetafa n'ụlọ ikpe wee mee ka o nweta ezigbo nkasi obi. Ọ bụ n'akụkọ ndị Unity News Progressive ka anyị nwetara akụkọ ahụ. Anyị wee na-aga wee luo na Igbo Class World fa wee kwuo sị ka ndị Igbo kpọrọ onwe fa ezigbo nwaafọ Igbo ka fa na-akpọta ụmụfa n'Igbo Class World ebe a na-akụziri ụmụaka omenala na asụsụ Igbo, maka na o kwesịrị ghọta bụrụ ihe jọgburu udene ma sigbuo nkakwụ n'imilikiti ndị Igbo. O luchere 99% ndị Igbo ndị amarọzikwa ka esi asụ ma ka esi ede, nke gụnyekwa ndị okenye ma ndị nne ma ndị nna. Fa wee sị na ọ bụ ihe jọgburu onwe na anyị ga-anọrụ asụsụ anyị anwụọ. Fa wee na-akpọ oku si ndị Igbo fa gbaa ngwa kpọta ụmụfa n'Igbo Class World ka ebido kụzibe ụmụaka fa Igbo, maka na osita dịba mma na ọ dịbakwa gboo. Ndị ụmụ agbọghọ Igbo emeela ngagharị iwe wee sị na onwe omenala fa megide fa, si na ọ bụ nyanwa kpatara fa ji akpọ afịa. Fa ekwuo sio ọ bụrụ na a ga-enyefe ikike fa nwa ifu nwoke dịfa mma gakwulie si ya nwoke ịdị m mma anyị ga-anụ, maka na a sị n'ọsọ ụmụ nwoke nwere ikike ahụ. Ụmụ agbọghọ ndị a kwukwa esio na fa na-agafe afụkwa na ụmụ nwoke ndị masịrị fa na-ala ya anya, ma fa enweghị ikike ịgakwulie wee sị ya nwoke afụkwanị gị n'anya ka anyị nụba. N'ọnya kpatara ụmụ agbọghọbịa ndị Igbo jizi akpọ afịa ọtụtụ na osirefa n'aka si ata na ụta na omenala ndị a. Fa wee yọọ sị ọ bụrụ na a ga-ewepụ omenala ndị a na o megide fa. Ihe a ka anyị si na ngalaba Unity News Progressive wee wepụtara unu. Ekwukwezie sio na ndị DSS na fa ekwero onye okpe ikpe bụ
nke ndị IPOB kafa bata bịafụ Maazị Nnamdi Kanu, o wee bụrụ ihe mwute wee nyeli ndị IPOB. Wee kwukwasị na onye isi ndị APC bụ Maazị Andrew Uba ayọrasị ka akwagide ndọgọndọgọ ọchịchị bụ ịtụ vootu ọ ga-eso wee sọmpi ya. Ọ sị ndị so na IPOB fapụta kafasi na fesos kwa kafapụta mee tụnyelie na ihe ga-adị mma, na ọ ga-enekotekwa anya wee fụ na ihe gara ọfụma, na ọ ya adị ezi mma. Ndị otu IPOB wee sịkwa tie mkpu n'oke olu wee sịkwa olo na mba bụ ihe ọ pụtara, na ebe fakwụkwa ka fakwu fa etikwe mkpu ọzọ wee sụọ ya n'oyibo wee sịkwa no election in Anambra State. Ọnyanwa bụ isiokwu anyị na-ewetara unu. Daalụnụ. Ọ bụ na mba United Kingdom ka anyị si na-ewetara unu ozi a. Ọkọ akụkọ bụ Lọlọ Ijelenze. Ndị wetakwa akụkọ a bụ Maazị Chukwuma na Maazị Samson. Ekene m unu. Daalụnụ. Nke a adịrịgazịa n'akụkụ. Ya bụ, achọzi m izizi unu ozi nke m wetezi nke onwe m. O nwere nwoke anyị ji okwu ya n'izu ụka gara aga wee kpee nwunye. O kpelu nwunye si na nwunye na-eme isi ike, ọ na-achọkwa ka ọ gbapụnarị ya na ya bi na mba United Kingdom, fasi obodo nke akpọ Germany wee bịa. Kịta nwunye na-achọ ịgbapụ, o wee yọọ ndị Igbo Class World wee sifa ka fasolu tinye ọnụ n'okwu. Na mbụ anyị akpọbugo nwaanyị ahụ ka anyị nụrụ ọnụ mmiri okwu ya, maka na ndị Igbo sịrị gịnị, anọrọ n'anụ ofu onye eke ikpe. Ma nwaanyị ahụ ekworo azụ anyị, ọ gbanyụọ. Kịta anyị kpọkwalịa nke ugboro na-abụ, ọ gbanyụkwa. Di ya na-ebe efuo m na-ebe na-eti na-akpọ si anyị nyebe aka. O kpelu nwaanyị a kpee nye n'ụdị dị iche iche. Nke o kpekwezi kịta bụ na ọ da ekwezi ka o metụ fonu ya aka. Ya bụ, anyị ka na-agakwa n'iru na nnyocha ka anyị mali ebe mmiri si wee baa n'ofi ụgbọgịrị. Mana nke kazi njọ bụ na nwunye ọ na-anụ ekworozi epik fonu ndị Igbo Class World. Anyị ga-ewetakwala unu ozi ọzọ mbọsị ọzọ ka anyị gwa unu ebe emedebe. Ya bụ, na-abịalute n'Igbo Class World a, ebe a na-akwado asụsụ na omenala Igbo, na-akọwakwa ọdịmma ndị Igbo, na-akọwakwa ọnụlube nwanne agba n'ọsọ. Anyị na-achọ ibido akwụkwọ na mgbede a. Sonyela anyị, deela anyị edemede. Ọ bụrụ na ị chọọ ka nwa gị mụọ asụsụ na omenala Igbo, sonyela anyị, ma ọ bụ deela anyị edemede gwa anyị na ị chọọ ka nwa gị sonye ma ọ gị onwe gị. Anyị bụ Igbo Class World na-ewenyite asụsụ na omenala Igbo. Ya bụ, unu kwado anyị ka ọ dị na mbọsị ọzọ, mbọsị onye ori ga-akwa nne, ka anyị jee chọọ ngaji anyị flev. Ka emesịanụ, ka ọ dị n'izu ụka ọzọ. Ka ọ dị.